ọ na-akpọtụkwa na-akpọtụ ebe anyị nọ bụ na idede etiti Amokwe. Ị na-abata ị na-agwa ya bishi eso ya na-agwa ya ebe ị nọ. Ndị ezigbo ọgụ Buga Masquerade. Buga Masquerade. Ị na-abata life ị na-share video ọ chife ịma ọya ihe ọ na-enye ndị mmanwụ. Ochuchu was a Joe. Ochuchu South. I'm going to $1 while I ain't here. I'm going to be Bella. I will look up for a market and burn now. I got Palaba to my head. I should move to put Yan and the low. I can never men hear what I am. What a goddamn Abu beli here. Ya ni anu mbai na ahụ ya. Na ahụ. Na sikwa ka no obubu aburi abu ko alukwa agwu ma patari ama ya. Hai. Ejo na eti azu n'obi. Akwa ndaja na abi. Mani ya na ebe n'isi ya tata bụ ihe dị mma ka jekekwe n'elu ahịa aka. Nwa ka bụkwa mkpacha no ọbịa hokwe na abịa. Maka ebu m na-akpụ uru. Ani atewa nganga etelo egwu. Ayite atigwe m aba mgbe m ga-agbakwara ihe gị n'anya. Ọga na-efe tiwa dacha bi ike. Asị Igbo ndị eji ike. Ụja. Flying antelope. Hey! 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 Ma tu kwe phone na. Ma tu kwe phone na. Ije ka abịa bụ Ugochukwu tata. Ugowa George, Ugowa South. Nwata kpọchara aka solu ndị ọgaranya. Diwelo anyị. Oh, dogu baba. Ime kwanyere egwu ọma mma sheshe. Ọ nwere ihe je ka bụ Ugochukwu ta nwa naanịrị m. Ama m na ọ na-anụ onu mmanwụ. Iwu onye nwa naanị ma Amokwe telivishọn dị mma sheshe. Ọ na-akwụ ya gwa mmanwụ na ọgụ Ijekekwa akị na-enu igwe jụọ ya ajụjụ nwantịntị na ihe a na-eme na-adịkwa anyị mma. Ọ bịa rụọ Europe na ya jeke esonu mmanwụ anyị na ọbụ na ya jeke ejebe Ugochukwu na ya na-anụ olu ya na ude na ya jeke akịta aka nwantịntị ọ lụrụ alụ. Anyị hụrụ ya. Life and direct neke ya. Neke ya life and direct. Eze ọbịa ya ekene gị. Austin Milan na ekene unu. Mana ọ bịara ya bụ ụbọchị njeri dede ya ba.
asị na popu na John Paul na dị sekọnd ahụ n'ụka eje ebido nkwụ n'isi ebe a na-emegbu olu m nwata nwaanyị jelu nkwa gị egolu singileti ihe ada ahịa ụmụaka na-ekiritere ala ịwe ọnọdụ na-ekwu mma promo bụ omele ịma na dị mgbe ọbụla nụtakwara ezigbo nwaanyị na-ejeri ozi ọkwa na ị ghara ijeri ozi olukwa n'ime nderi anya jọwa ọrụ ndị ote na ire ya n'ahịa confirm mgbe ọ bịakwanụ wee idewe aka n'ụlọ ụtụtụ utu eke iwe ga-eke iwe ọtụtụ ogbe eche ndị iwu n'aja isi ijeke na-eme n'aja maka onye kara ụkwa ote na oje ka ala mgbọọla aja Ugo Ugochukwu satụ oje ka adịrịghị mma maka ọkwanụ Chukwu mende ka eghị nwata nwaanyị onye ka marụ mbụ ote na-eghe agha atọ ndị ihe na-eme na ada anyị mma sheshie anyị abegwe ebere ike eshi ụtụtụ anyị bịara doo isi anyị jetugwuri anụ na ụka anụ na ana maya mana ha na-ehichakwa ya ahụ emewe omume gbalịgharị ha na-ama ụgwọ a na-akwanyere mmọnwụ mgbe ọbụla mgbe ha ujukwere mmanya abụọ mana eze ka ma aja hụ ụta nwayọ